Na ụbọchị Mọnde na-abịa abịa, ọ ya bụ mkpụrụ ụbọchị 20 nke ọnwa anyị nọ n'ime kịta, ọnwa Ọktoba 2025. Ya bụ ụbọchị Mọnde na-abịa abịa, ya bụ 28th, bụ ụbọchị pụrụ iche maka na enwere nnukwute mmemme a na-akwadebe. Ịmana ihe ọbụla gbasara Maazị Nnamdi Kanu ọ na-abụ nnukwute mmemme. Ya bụ na ụbọchị 20th Ọktoba 2025 na ndị ọbụla na ha akwadebe, onye ọbụla na-akwadebe na a ga-aga Aso Rock ka a gasị Jagaban, biko hapụrụ anyị nwanne anyị. Onye na-edu ya bụ njem, onye nọ n'isi ya bụ njem bụ Omoyole Sowore. Sowore bụ onye nọ n'isi ya bụ njem, ya bụ onye malitere ya bụ atụmatụ. O wee naghị ede ebe niile, nke bụ na ọtụtụ ndị Igbo ekwuo na si mechie ahịa. Ikekwe ị ga-afụ vidio na-agagharị ugbu a asị onye ọbụla mechie ahịa, ịmara na ịbụ nwafọ Igbo, onye ọbụla mechie ahịa niile. Ndị Igbo emere ihe na iji wee kwadokwa nke ahụ. Abalị ole gara aga ka Sowore na onwe ya gara Abuja, bụ ebe ya bụ ihe ga-akpọtụ na ụmụ ahịa ndị Igbo dịgasị na Abuja, maka na ị mara na ị gaa n'ahịa na ndị Igbo ka ị ga-eme ihe na ịtụ okwute na onye Igbo ka ọ ga-atụ n'isi. O wee gaa ebe ahụ wee na-eme nke a kpọrọ mobilization, ya bụ onye ọbụla pụta na onye ọbụla pụta na akwado ya. Ọtụtụ ndị mmadụ kwado ya, mana e nwere ndị na-asị